udo kene ngwu biko ọ na-agụ efu ụbọchị agụ efu ọ na ọ bụ ọjọọ ụtụtụ anyị si na ọ bụ ndụ nka nka anyị si ome nke ome ebe anyị na anya ọra ga-abịa ọpanshi apaja aka nsi na aka aja ya bịa ọnụ a sị m na onye bu n'aka nne onye egbu na mma onye bu n'aka egbe onye egbu na mma okwecha anyị n'ụzọ ya bụ ata na abọ njiji anụ tụrụ ọba anyị aja na nrita isi onye a a sị na agụgo a na-acha n'iru ahụ mma ma mmapụ a na-eburu awọ ụgbọ na-etele uri nara ọya chawara ọcha nke ọ chawụdoro anụ bere ịnya macha ọdụdụ uchu ọ na-agbọrọ mma egwu nwa egwu ya bụ otiwa ite okolu nkiri nke eju n'ọnụ onye ụjọ na-eburu mmanwụ ofega ya bụ otikpọ isi mmanwụ ọkwụ ụgwọ isi mmanwụ a sị na ewecha na-ejere izu azụ ụlọ tupu ọba na-eturu ọba nne na ajerịja ọ ya wa akwụba anụ ukola chọwa nnụnụ nwere ọnụ ogologo anyị nọ n'ogbe ebere ugobere nke si ibi ebe na esezinie nga oya ebe agbalụcha ngene si kuru ngene agadi nwaanyị danda ada na abọ ya gwa iwe ofu na ụgbọ ọnụ achọwa ijiji anya gbọ si jiwa nwaanyị na-eke okiri eberebe a na-ebulu odogwu anyị nọ iwe emeta ya were isi ebulu nwata ya wofuru agwụ ofuru ilo dị na agwa a na-egburo nwata ndị gboo si na ofeke na-agbabe dibịa na-anwụrọ n'oge mgbe esi ụmụnne m nọ na-alụ kwụsị ọ ya dịrị unu mma a sị m iwe ọnwụ na onye na-emeta ata bụ ụbọchị eke eketela anyị iwe ọma kewuola anyị ndị ajọ mma na ndị ajọ mmadụ ndị ume n'iyi ndị amoosu ndị ogboma ndị si na ya la adị ndụ ndị iri asaa na abụọ ndị ọnọ n'ụlọ marịba abazụ ndị si na-abụ nwa mmadụ na ma ọgbụgba anya anyị si ọbụ nwa mmadụ si na ọgbụgba anya akwa nwa ya ebere ya nkwụ na-ejebe etete na-ejebe nkwụ ikwu na-ejebe ikwu anyị si na ikwu mere ikwu ya atọ na nkwukwu ibe mere ibe ya atọ na mbube n'ọwa ozi ọma ka anyị na-agbasara igbo maka ibe mebiri emebi n'ala igbo alụ kwụsị ka ndụ dị agwa alụ kwụsị ka ụbịam na ibe alụ na-eme erike ọbụrụ onye na-eme alụ achọ onye awụrụ ụmụ ya niile agba aka ori alụ nwere ike mma alụsị dị ile ma ya dịzi niile ọkwanye ka ụmụ alụ kwụsị na-agba mbọ si etikpọzi na ogwugwu si etikpọzi na ngene si doziwe obu si gbawa ụmụazị agwụ si lụwa agwụ si doziwe ọdịnala n'ebe ndụ dị na ọ ya ahụ nwatakịrị chezo omenala be nna ya iwe ọ na-eme abịa anya arụ achọba ịchọ ọzụ chi izebe n'ụzụ mgbe esi na ọ ya bụ ite ejichi nkakwụ na isi atụfa na abụ ndị mmanya agbụji gbara otu na ọ ya amụrụ aka ahụ mgba nwata ọ gboro gị jicha gbaba ọsọ a sị na ọ ya bụ oke ochi ya bụ ọkwụrụ ebe agbụrụ igba akwụkwọ na na akwụnịkọ ya bụ ochi aja ike akwari ya mma nnụnụ isi akara aka anaghị eje ọgụ ọtụrụgbakpọ si mgbe nne ya nwe ya eme osiri n'ubi oluo mgbe nne ọtụrụgbakpọ nwụrụ etuto too ya n'ọnụ ọ bụ ọjọọ ụtụtụ anyị sị na anyị atata ibe akwa ka iwe nwe ogologo ndụ alụ isi ike isi nka isi ndụ onye anụọ nwaanyị anụọ nwaanyị onye nụọ nwaanyị ọ zụcha ụmụ ya ya azụ ya a sị m iwe ọm na onye na-eme n'ụbọchị taa ọ ya agadole ndị na-alụ ọrụ oyibo ndị na-eme bizines ndị na-eme dibịa ndị na-echi ọgwụ ndị dọkịta iwe ọnwụ na onye na-eme ụmụnne anyị niile nọ n'obi alụ na-alụ kwụsị ọ ya adịla unu mma na ndị gboo si na ọnwa egburu oji eji chụọ aja onye efuriri ome kwuolu mmadụ na-egbu anyị kwuolu mmadụ anyị na-egbu anyị anyị abụchala anyị si na ọgba anyị ya were anazelu mmiri ọ ya wee gbo ya wovuo ụmụaga na emecha ụzụtụ na-enu atụọ na nwata gọchie ọjị ntị mmụọ asụgharịa azụ ma dịka eriri alịlị nna anyị ebiri ọ ya adịla unu mma iwe na-emere igbo ebe ya were ọjị iwe igbo na-emere iwe were ọjị ogwu mgbakọta ngene ogwu ta ide mmiri dolta ngere ime mmiri ta ngere mgbakọta arụ m dị a nata ọbara ọra ta ogwu ta araba ga nata ọjị gbakete n'imo ọtụtụ agụrụ ete ọjị ọtụtụ igbo arịa m ihe oji na na ndụ ekwensụ a nakọ ịgbata na nke agba ogwu ọkịja ntọkọ ihe eri ọ bụ otu mmelu mwe na ọjị ụtụtụ ka ụnụ taa nne nwa ya aba agụ udo nke ahụ aba bịa tọọ ọjị agwụ mbirimba na nka nwachi ọrụ ugwu na ya na ọjị ụtụtụ ka ụnụ taa ide mmiri nnobi ide mmiri ogidi ọkwa na ọjị chewonu chewe ụmụnne m niile n'ebe dị iche iche ọ ya dị nwoke mma dị nwaanyị mma ajọ mma bụ na ajọ mmadụ ya bụrụba onye si na ọbụma na ọgbụgba anya mmụọ na ala igbo wepụ onye a nọọ iwe mebiri emebi ka anyị na-edozi wee na-asị biko ke na oru mmụọ na nnụ mmụọ ka unu kunye na agbụ eke nwe ngwele ka a na-atọ njọ njọ bụla ọgwụ mma mma bụla ome na-etu anyị kwuru ya ka ọ ya dị ka Chineke jike niile mee ka okwu na anyị bịara mmezu site ugbu a ruo mgbe ebi ebi ise